Ozordimbu na obodo Afudebe ọmụ eme anyị ncha Ozordimbu na obodo Afudebe ọmụ eme anyị ncha Ozordimbu na obodo Afudebe n'onwe eme anyị ncha n'elu ụwa nuo n'onwe eme anyị ncha ụmụnne n'onwe eme anyị ncha ụmụnne m n'onwe eme anyị ncha ife ọnwụ mere anyị n'elu ụwa nuo n'ọbịa ka nna kpala alili mụ n'elu ụwa ife ọnwụ mere anyị erika nuo ya ka nna ebela akwa ụwa m n'akwa ụwa mee akpa nna ebelu chi m n'ife ọnwụ mere anyị erika joy kedu ya anyị na-ekwu maka ya n'elu ụwa Chibiginedusidiga Anonuo Ozordimbu nwa n'ofu egwu ọmaka anyị na-ekwu okwu ya Ozordimbu n'ọbịa ka anyị na-ekwu nnuo Ozordimbu onye egwu ọmanụ ya ka anyị na-ekwu n'okwu ya nụ Chibiginedusidiga Anonuo n'ọbịa ka anyị na-ekwu nnuo egwu na New Jersey na Amerịka ka anyị na-ekwu egwu na New Jersey ya ka ọnwụ gburu n'aba n'ezie na ọnwụ eme anyị nchanụ ezigbo mmadụ anaba n'ụwa unu ma na ezigbo mmadụ anaba na ndị bara uru n'elu ụwa na afọ nwoke egwu n'elu ụwa nụ Chibiginedusidiga Anonuo Ozordimbu anyị si gị naba n'okwuchi gbalụ gị n'elu ụwa n'ọbịa ka ije lisanụ na onye zara okuchi kpọlịa n'elu ụwa na ikpe amarịa Chibiginedusidiga Anonuo anyị si gị naba mmanụ gị naba mmanụ na gị ka dị mma ka enyezu gị nụo Ozordimbu nwanne m nụo do naba mmanụ onye mụ na ya nwụrụ n'oke obi esi nwanne m anyị si gị naba mma Ozordimbu n'ezinụlọ be ndị be Anonuo n'ụmụọdụba ahụ dara n'egwu ọma ahụ ebe afụ ka nne mụrụ ya nnuo Ozordimbu wee tolitesia Ozordimbu wee gụsị akwụkwọ ọ gụsị akwụkwọ na n'ụwa n'uwe jebe Cameroon ọ ruru Cameroon wee kụzibe kụzi ọ kụzikatara nkụzi wee mesie wee jebe obodo oyibo na Amerịka nụ ebe o jelu na New Jersey na Amerịka na ebe afụ ka o jelu wee bilio wee bido wee gụpụ akwụkwọ ọ gụsị akwụkwọ wee lụba ọlụ nụ mmesa mụmelụ na New Jersey ka ejekwu maka ya nụ Ozordimbu nwanne m na ọnwụ ga-adịrị anyị nchezọ nụo Ozordimbu nwanne m n'ọnwụ mere anyị ncha Ozordimbu anyị na-asị gị naba mmanụ na ndị egwu ọma na New Jersey na afa na ebe akpa gị nụ ndị New Jersey na afa na ebe akpa gị nụ mgbe o ji wee biri na New Jersey nwa egwu ọma ọbụla abatalụ na New Jersey nọ na-ete piano na ya o welu wee mata ana ọ bụ na iluo n'obodo oyibo ụfọdụ na-asị na brother in jungle mana Ozordimbu ụmụ nwanne ya na jungle ụmụ nwanne na jungle na-abịa ka anyị na-ebela akpa mmụọ n'onwe eme anyị ncha Ozordimbu anaba obodo Afudebe Ozordimbu na obodo Afudebe Igbo na New Jersey na
rụtara aka wee bịa na New Jersey ka bịa melie celebration of life, ka bịa melie ife a na-akpọ ịnọ ndụ. Fabialu ka Fanja nọlie ka Fabia nye ya ekene maka ọgọ nke ọ na-elu mfanụ. Ozordimbu bisiri America wee were ukwu wee lọtezie Nigeria wee bịa nwụọ n'ụlọ ya. Ukwu jiri jijie na ya ka o jiri wee nọtanụ. Ọ sị na ama bịa n'ozu wee nọtanụ iwe fụzie nnu na nnukwu mmadụ dịka nnukwu alụsị na ọnwụrụ onwe odogwu. Ukwu jije ka o jiri wee nọta. Ukwu jiri je America na ọbịa ka o jiri nọtanụ na-eburu ya n'ozu wee nọtanụ. Ifeọma mmadụ melu n'elu ụwa n'ọbịa ka eji ekwu maka ya n'elu ụwa. Ifeọma melu na America n'ọbịa ka eji ekwu maka ya nụ. Maka gịnị? Omemma na-emere onwe ya, Omeọgọ na-emere onwe ya. Ọgọ melu n'elu ụwa ka eji ekwu maka ya nụ. Na akịka dị mma ga-egosi ya nụ. N'onwe eme anyị ncha Ozordimbu na-abụ obodo afụdebe. Ọnwa eme anyị ncha Ozordimbu na-abụ obodo afụdebe. Ebo Ọnwa eme anyị ncha Ozordimbu na-abụ obodo afụdebe. Ebo Ọnwa eme anyị ncha Ozordimbu na-abụ obodo afụdebe. Egboma niile galụba, Egboma na America anyị na-asụ unu galụba. Ụmụ Egboma na New Jersey anyị na-asụ unu galụba. Galụba na ọnwụ n'ife emela n'iyo. Esi n'ebe Oranika nọ nyụọ lọlọ Ozordimbu nne pụrụ iche nwanyị ọma, Madam Executive anyị si gị dibe. Madam Executive esi nwa mụlụ n'odiyo. Madam Executive Obereagu na-asị gị galụba ọnwụ n'ọnwụ emela anyị njanụ. Anyị ma na ọ bụrụ ife ji ego eme n'ụwa nnụọ n'unu zuru ka eme. Ọ bụrụ ife ji ike eme anyị ncha ga-abịanụ. Ife ọnwụ na-eme n'uwere ike nụ. Onye sọrọ ọkụchi kpọrọ ya ikpe amarịa na onye sọrọ nwunye n'ụwa n'obi akọnwụ na-egburu naba. Ozordimbu anyị na-asị gị naba mma. Ozordimbu onye mụrụ ya mụrụ n'oke obi. Ezi nwanne m anyị na-asị gị naba mma. Honorable Jenna dịka Anonuo Ozordimbu the second worldwide na New Jersey. Nwanne m ụzọ unu galụba nwụọ. Uchenna nwanne m Obereagu na-azụ n'udibe. Injin ụka chi Anonuo Ada Ozordimbu anyị na-asụ unu galụba nwụọ. Lọlọ injin anọrọla ebe iwu. Ezi nwanyị ama galụba nwụ galụba na ọnwụ na papa na alụmụọ. Anyị na-asụ n'udibe.
nwanyị ọma ọgọnna ọkọnkwo nwanyị ọma anyị na-asị gị galụba n'ezi papa nọrọ mmụọ nze Samiwu Obereagu na-asị gị galụba galụba nwụọ ọkpata zụọra galụba ọkpata zụọra Obereagu na-asị gị dibe nnuo n'ezi ọgọ gị nọrọ mmụọ ọ nere bụ ụzọ kọmkpọ agụghị na bagana anyị si unu galụba nwụọ n'ezi ọgọ gị nọrọ mmụọ ha ji Chinyere si mba na sa ezigo Chinyere na hapụ nzọbata ifadi n'oge nna gị ochie nọrọ mmụọ gị na-edozi akụ gị Lola muje mba na so anyị si unu dibe Chifujo na onye ọ galụba nna bụ ihe ọma galụba n'ọnwụ nenu uwenu n'ọnwụ mela anyị nja broda lọya nọ nụ anyị si unu dibe Romanus Ezekwe galụba n'ezi ọgọ gị nalụ mmụọ Romanus nwanne mbụ galụba mmụọ n'ezi ọgọ gị nalụ mmụọ Injinia Ibeka Igbo dị mma na-edo galụba n'ọnwụ anyị si unu galụba mmiri enwe n'olugbo asị na ọnwụ na-eli ego Injinia Ibeka anyị ma na ị ga-ebute ego nnụọ dịgị na-ejike nwere mmụọ anyị na-asị unu galụba n'ọnwụ n'ọnwa ga-eli n'ego nnụọ Injinia Ejike nwere ụmụ Obereagu si unu dibe nnụọ and Imo State Association of New Jersey, America. Ezinụlọ Ozordimbu si ka anyị kene unu maka enyemaka unu nke onye isi ya bụ Chief and Lolo Dr. Oliver Obiukwu kekwa maka ndị ọrụ Zonal Assembly Ozordimbu si ka nkele unu nke onye isi ya bụ Atọni Chinyere Amuzie ndị bụ Ozordimbu si ka nkelekwa unu maka mbọ unu gbara kedu maka ndị Egbuoma Progressive Union na New Jersey nke onye isi ha bụ Honorable Sir Peter Nwanonyere akabuo nwata 1 Egbuoma n'otu aka ka anyị jikwa na-ekene ndị Egbuoma Progressive Union niile nọ na America anyị na-ekenekwa ndị Wonderful Beautiful Cameroon Sisters of New Jersey anyị na-ekenekwa ndị otu ụmụnne under the leadership of Spokeswoman Victoria Ezebiro kedu maka Sunshine Ladies Club ndị bụ Ozordimbu si ka nkelekwa unu kedu maka ndị ọdịmma na-edo nke onye isi fa bụ Injinia Victor Ibeka igwe ọdịmma na-edo na New Jersey Milenwilo 1 n'ugbo ndị bụ Ozordimbu si ka nkelekwa unu maka mbọ unu gbara kedu maka ndị Prestige Circle of New Jersey and New York ndị bụ Ozordimbu si ka nkelekwa unu Senior Guest of New Jersey under Sports Lady of Dr.
Duane Okafọ Asokwu C. Anyị wee na-ekenekwa ndị Gboma Women Wings EPU ndị New Jersey nke onye isi fa bụ Dr. Mrs. Dorothy Nwanọnyere. Ndị bụ Ozordimbu sikwa ka nkele unu. Anyị wee na-ekenekwa EPU Women Wings na America niile nke onye isi fa bụ Lolo Bridget Ejesieme. Ndị bụ Ozordimbu sikwa ka nkele unu na mbọ nke unu gbara. Ndị bụ Ozordimbu sikwa ka nkelekwa the family of Anwụka n'Egbuoma. Pasị ka nkele unu na mbọ nke unu gbakwa. Kedu maka ndị New Jersey community at large ka onye isi ha bụ Sir and Lady Reginald Edozie Inwerika, Dr. Moore ene anyị na-ekele unu. Chief Doctor and Lolo Justin Ogbenna. Ndị bụ Ozordimbu si ka anyị kele unu. Ndị bụ Ozordimbu si ka anyị kele all the friends and well wishers ndị niile tụrụ alụ maka ije a sị ka anyị kele unu. And a special greeting from Ezinne Veronica Anonuo Nepriche to her younger sister Prudential Ezekwe for being there every day with love and support to the family. Your sister is deeply appreciated for all your kindness towards the family. No woman in Januo, Chief Ignatius Anonuo, Ozordimbu one name. I ain't sitting about no, yes, I love Chipolia, Nipa Maria, Nezapu one name. No woman in Januo, Ozordimbu never for that. Lalo Veronica I'm executive right. I used to get a look on the what right is the Mary? I said I wouldn't live that.